Hello, Anambarians. Let's give kudos to His Excellency Governor Peter Obi for great work done in Anambra State. Mama, papa, brother, sister, akota n'ọnụ, anyị ga-ekele obi. Uncle, auntie, honey, darling, gbakọta n'ọnụ, anyị ga-ekele obi. Aka niile dị na Anambra Steeti mmadụ, ka anyị jebe Ọka, ka anyị jee ekele obi. Ọnịcha do, mmemaka dị mmanụ, anyị jebe Ọka, ka anyị jee ekele obi. One doom to His Excellency Governor Peter Obi, the man with vision, the man with plan, the man with style, the man with knowledge, the man with character, the person that taught Nigeria the benefits of a good politics. Are you ready? We are ready. Busa, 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 busa. Ọgbọnụ so niile dị na Anambra, ka Peter Obi telu na ịlọ nkolota. Obi bụ onye nzọpụta Chineke zitere, ka ọ zọpụta Anambra.
obodo niile dị na Anambra ka njụ afa ife si aga. Anyị wee jerube bata na be igwe His Royal Majesty Nnaemeka Achebe Obi of Onitsha, Chairman Anambra Council of Traditional Rulers. Kedu maka His Royal Majesty Igwe Emmanuel Chukwukadibia onye na-eke eze ji ọfọ nke abụọ n'Ekwulọbịa Chiweta Ife 1 n'Agụata. His Royal Highness Igwe Emmanuel ọ nọ na nkume Igwe Akalabụ of Amaesi. His Royal Highness Igwe Dr. Emeka Eze Idu nke abụọ of Igbo Ukwu. His Royal Highness Igwe Ọmụneme Alụkwak 1 of Ikeke. Kedu maka His Royal Highness Igwe Promise Eze Abdikated 2 of Umunze. Ọya Chibanyi Idobio, Chibanyi Idobio, Chibanyi Idobio, Chibanyi Idobio. Kedu maka His Royal Highness Promise Eze Ekweme Igwe Ejikara nke abụọ n'Oko. Ọnwa ndị igwe o. His Royal Highness Prọfesọ Chukwuemeka Ike Igwe ọfụ ndị ikeri ọnwụ the Battle of Leopard. His Royal Highness Igwe Nwaforis Igwe ọfụ Nnewi. His Royal Highness Nwakobi Igwe ọfụ Obosi. His Royal Highness Igwe Dr. D.U. Nneli Igwe ọfụ Amaeja. His Royal Highness Eze Anekwu Igwe ọfụ Agụrụzi Igbo. Ei ọkpọ ndị egwu ndị Igwe. Chibanyi Idobio, Chibanyi Idobio, Chibanyi Idobio, Chibanyi Idobio. Kedu maka His Royal Highness Igwe Ọgbara Eche Igwe ọfụ Adazienu. Kedu maka His Royal Highness Igwe LN Ilo Ise na Nisa. Wee na-ekene His Royal Highness Igwe Innocent obodo Akọ Igwe Eze Dunobi of Agụrụ. Ana m ekene His Royal Majesty Igwe Dr. Robert Eze Igwe of Ugbo. His Royal Highness Igwe Ogene 1 of Adajan, Chairman Traditional Ruler Council Anịọcha. His Royal Majesty Peter Eze Ukwu Igwe Ukwu of Mkpa Ukwu. Anyị kenere gị n'ibi na ụlọ anyị na-anabata ndị igwe niile kwụghị n'azụ o. Anyị wee na-ekene His Royal Highness Igwe Eze Ogboko 1 of Ọba. His Royal Highness Igwe Eze Emeka Obunude Igwe of Royal Highness Eze Onyeso MFR Yepi Eze
professional onye m kenere gị o kedu maka Chief Victor Ume the national chairman ABTN Nwabagụ ekelere gị o akụ nwata White West state chairman ABTN onye ọma njem ọnụ Ezinne ka nke n'ebe Ezinne o nne dị ọla mma anadọgụ nwa ma Ezinne bịa kene Prọfesọ Dọla Akụnyere Minister of Information mama anyị mara ibe na ala Nigeria ọmụma bụ Reverend Father Jonathan Benson Okoye ọtụmụkeneria Governor Peter Okoye family Sekwetu Ọka Amawabia a na-ekele gọvanọ Peter Obude His Excellency